ụmụ ibe anyị ekene ụnụ, ụmụ ibe ekene m ụnụ, ụmụ ibe ndị ọdịnala ekene ụnụ. Asị m udo dịrị ụnụ. Tupu anyị na-eje, anyị ga-ekene elu igwe ọ bụ recycle ọnyanwa na-egwe ya egwe. Ala igwe nyanwa na-egwe ya everything, vapor, air. Why anwụrụ ọkụ ji agbago elu? Ị ga-ajụgodo onwe gị why every anwụrụ ọkụ goes up. You must ask yourself that question. Why every flesh go down? Ihe ọbụla wụ material must go down. Ọrịkwe na ọrịtuo, mana everything smoke goes up. Anyị ga-ekene enu, kene ana, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu na ibe, kenekwe ndị ọkpụ na ndị egede. Ụmụ ibe, asị m udo dịrị ụnụ. Kenekwe ndị bụ ndị ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru. Ụmụ ibe, anyị ga-ewetara ụnụ okwu gbara ọkpụrụkpụ taa. Ihe anyị ga-eji ewetara ụnụ okwu a bụ na ịma na anyị na-agwa ndị be anyị na Igbo n'ọha bidoro ụwa, kama na enwere ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ. Igbo anyị na-asụ taa abụrụ Igbo ekere ya eke 1900, because ịma na ndị Afrịka adịghị used to think, so ha ama ha na nwa bekee dị clever, na nwa bekee is a creator, nwa bekee create because nwa bekee mana ya na-create,
nwa bekee know that he's a creator, he's a co-creator, so he create. Mana ndị Igbo amarọ, ndị Igbo kịta amarọ na mmadụ na-eke ife. So language you speak now nke ị na-asụ today ekere ya eke 1900. Tata ka m ma agwa ụnụ, ana m ekwubu ya ekwu, mana aja ọsụrụ m sị ka m wepụta oge taa. Mana ọ bụghị ngwacha ụnụ ihe unu ewere ejeri ụmụnne unu mugu. Achọghị m ka unu were erie mugu, maka na mugu a na-eri ọja debere isi unu anyị. Ana Igbo adịrọ mma maka mugu a na-eri eri. Unu amara anyị na-eri mugu ọya debere anyị isi unu a. Ebe ọ bụ na anyị jere asị a na-eri ya mugu nwa gaị ịfụrụ ya. Ndị Igbo amekarịa, ndị Igbo asụkarịa na gaị. Nsogbu adịrọ. Ka anyị bido n'ịgba afa, ka a jụọ ụmụ Igbo kedu ihe bụ ịgba afa. Gịnị bụ ịgba afa? Ndị Igbo amara ihe bụ afa, mana a na-abara gị afa. Kedu ihe bụ afa gị? Ọ sị gị gịnị bụ afa gị? That is, kedu ihe bụ akara aka gị? Gịnị bụ akara aka? Ndị be anyị amara ihe bụ astronomy. Astronomy ọ ya bụ afa. Mana ebe ị ga-esi amata na nwa bekee copy your language, ọ bụghị na that language ị na-asụ asụ, no, the symbol of the language, because every letter is a symbol. Ị gaa to interpretation of the symbol, if you know Igbo language ka ha convert, because Igbo symbol then convert them to letters and use them. Ime ha dị the language mea fọzikwe nke the symbol, mea fọzikwe nke interpretation ihe ọ pụtara. Ọ ya ka ndị ọdịnala bịara. Ịma m na-agwa na ndị ọdịnala bụ ndụ, unu amaghị ihe a na-ekwu na ọdịnala bụ ndụ, maka ha ga-egbuwara ụnụ ahịa how all those language came to be. Anyị ka na-ebido, anyị nwere ụlọ akwụkwọ which aka ga-eput in place mgbe time ya ruo, oge ya erubeghị. Ihe niile nwere oge. Igbo enwere dictionary, mana ndị ọdịnala enwego Igbo dictionary, because every language of Igbo obezuru na metaphor. Igbo language awụrụ a metaphorical like nke ndị nwa bekee. Ọ wụrụ a perception, no. Igbo language will observable truth, is observation. It's a sound flux system. It's a tonal language. Ọ bụ ihe ndị Igbo na-asụ. Mana dị ụtọ na nwa bekee abịago werezie English, bụrụ na ama ha na English wu religion. English wu religion, asụ ihe na-asụ asụ English. Ihe a na-akpọ ya Judeo-Christian religion. Because emere ya base purposely to make sure that your left brain work only, so that your right brain will never work. It's a tactics. All plan emere eme ka ọ bụ. All plan emere eme. Tupu nwa bekee amara na sun bụ sun, ndị Igbo amarago na anwụ bụ energy, na that thing na shine bụ anyanwụ. Before nwa bekee emutate from oji, anyị amarago na enwere planet. Before nwa bekee mutate, anyị ma na enwere planet, because nwata anaghị ebu nna ya ụzọ amụ diọkpara. So ị na-anụ maka afa unu agba, because ihe aha achị n'aka a na-akpọ ka ihe a na-akpọ ya, echefuo m afa ya, mkpakara. Ihe eji agba afa, that thing will symbol of a planet. Ihe aha na-adị ka chaplet a na-eji agba afa, that is planet. That's what otu ahụ ọ dị, all the distance of the planet, the degrees, distant degree of the planet. Mana most people na-eji that n'aka mara ihe ọ bụ. Most people ji that a na-eji agba afa, a na-eji a na-eche n'aka, a na-eji agba afa, that thing planet ka ha, then represent planet. But agaghị m akọwara ụnụ ya ọfụma, m nwere ike nkọwara ya na echi ha were ejere igbe mugu. Agaghị m agwa ha ka that thing si arụ ọrụ. I can only give you, gwa gị the reason eji afa o astronomy. A na-amụ ya amụ. Ọ bụrụ onwere ihe onwe with spirit. You study energy because they are forces. You study them. If you master them, you become one of them. So ndị na-agba afa mgbe ndị ochie, ọkwa ha nke ndị mugu na-eri mugu na ahụ. Mgbe ndị ochie, they master it. Di ọbịa, they master it. Master of the element. Ha master ya master ụmụnne m. They master it. That's why they become. So ụmụ ibe, afa bụ astronomy. Ọ bụrụ anything, o nwere ihe gbasara afa na spirit. No,
a na-agba afa agba, onye ka eji si gị afa gị afa ị na-aza, onye bụ ihe ọ bụ, nwere ihe ọzọ, nothing more nothing else, nothing more nothing else. Because ihe na-eme ndị mmadụ ji agbara ala Igbo ọsọ taa bụ all this nonsense, rubbish, all this rubbish. Ndị ọrụ anụ ọ ya mere chụpụsịrị ụmụnna anyị from ala Igbo, ụjọ na-atụ ha. Ọsọ Ogbanje na-eme ya, agwụ na-akpa ya, spirit na-enye ya nsogbu, spirit from their village, from their ancestors, ancestral spirit. I band you, I cast you, I band you. Nonsense. Gịnị ka ị na-cast, gịnị ka ị na-bound? Just ihe nwere mental disorder based on emotional feeling. Or say I cast you, I band you. Gịnị ka ị na-cast ya bound? Ancestral spirit ya cast ya band. Ebe ka ọ na-aband eje. Ndị ụka ji si ebe a jide ha n'ọrụ, ndị ọrụ anụ esi ebe a jide ha n'ọrụ. Ancestral spirit. Every sperm is an information. You are just an offspring. Ancestors were language. English language is an English language, for goodness sake. Ndị isi ojii, ancestor English. Kedu ihe na-apịsị ya na asụsụ gị? Gịnị bụ ancestors in your language? Because this ndị ụka because ha na like iji oyibo aka ụka. They always use English to church ndị that iche isi asịsị ya n'oyibo. Iche isi asịsị ya n'oyibo. Why ndị Christianity na-eji English aka ụka always? Because ha mana ha jiri Igbo gaha work. People will understand their lie. People ga-aghọta asị ha na-asị ọsị ga ancestral spirit and this is spirit. Spirit of what? Spirit of who? Your Igbo nna gị, you are your father. If you are your father, then you are your grandfather. The sperm with so much information. Our people cannot study. What is sperm? How can a liquid water become human being? How can a liquid water become human being? Ask yourself. Because if you want to learn something, you have to ask yourself, how can a liquid water become human being? Iburu anya, ọkwa spam ịgbanyere agbanye, puo anya, puo ntị, puo eze, puo imi. How come? But anyị agaghị ajụ the question. Ọ bụ anyị na-achọgharị, where is God? Where is Jesus? Where is Satan? Where is devil? The information is there. Every information. That's why nna anyị have focused in giving knowledge. Because all na your spam nwere enough knowledge, nwa ya ga-enwekwa the knowledge. You need the once you go and look for the knowledge, you will find them. Ị ga-afụ ya ebe ọ dị. Ị ga-afụ ya ebe ọ dị ụmụ ibe. Mana nke a bụzi because na ewere ego dị ụka. Were ego dị ụka wee zụwa anyị. Because ịmana ndị be anyị agụta ha na the government bụ an ideology, culture bụ an ideology, religion bụ an ideology. Mana ndị be anyị na-ebi asị ndụ without knowing that there is an ideology that guides this their philosophy and life they live. Kedu onye created the ideology they live as a life? Everything you live as a reality or reality, it was created. Sit down and create. Copyright remix. You never remix. Copyright of your ancestors, because your ancestors did this thing. They created, how I create this life. All your ancestors master this life and then create them. They did it. Ha made nwa bụrụ mmadụ. Nwa bekee learn it. Other people learn it and they use way for themselves. They use it against you. How use it for themselves. But if you practice it with them, it become against you. That's simple as ABCD. Because everybody na-agba ka ọ data ego. Onye ọbụla na-agba nke ya. Everybody na-agba his own game. Everybody is playing their own game to favor them. So if you don't play your game, then you become a victim. There is nothing like universal education. It never existed and can never exist. There is nothing like universal education. It never existed and can never exist. Education is to prepare the mind. For what? The question is, for what? So, ọ bụrụ na ị nwere your own plan, ị nwere plan nke gị, ndị nwere plan agha gị. Ị nwere your plan, ndị nwere plan agha gị. Ndị mmadụ nwere, everybody has their plan. So ịta nwa bekee ụta, nwa bekee is running for themselves. They are working for themselves.
nwa bekee na-arụrụ onwe ya ọrụ. So gị nwa na onwe gị go and work for yourself. That is your own fundamental human right. So anyị depends na anything. So afa enwere ihe o nwere ime with the spirit. Afa is to study the astronomy, study eluigwe, study the cosmic. This is where the brain belong. Brain does not belong here. Heart belong here. Ima why? I will give you evidence. Earth. Ọkwana ndị Igbo peke si no earth. Mma agwụ the coding secret now. Earth. Were the H dị na the back of the earth. Tinye n'isi mbido. Ọtọ ọnụ gịnị? Heart. Wepụ the H at the end of earth. Tinye n'isi mbido. Ọtọ ọnụ gịnị? Heart. You see? So if we are now, so all the heart represent earth, the brain represent cosmic. Enu na ani. Because what you call planet, they are nothing but satellite. They are nothing but satellite. That's why Nwabekee send the satellite in space to view television, to control wave, radio, internet, telephone. That is what all those planets do into your body. As your soul, as that your heart, now compress, now contract, on a send the electromagnetic wave field out. On a send the electromagnetic wave, brain and heart work together. Because nkao earth, nkao cosmic. Spirit ahụ na-ekwu ekwu. Spirit ị na-achọ ọwụ ikuru ume ikurie isi ume kwụsị ha na spirit apụ. Isi izie breathing, spirit esi izie to exist in you. Ikubekwa ume ọ na-ekurie. That's why o ji eme ịdị nervous. Ị gaghị eku ume. Ịdị nervous ị gaghị eku ume. Because why? The flow agaghị agazi ọfụma. Then inwe nsogbu. O nwere ndị na-enwecha amamihe a na-akpọ attack or something like that. Ndị na-enwe ashima. Ma ọ bụ ha nervous enwe ashima, ha agaghị eku ume. That is the spirit coming for is the air, is the wind. Nothing more, nothing else. So go reactive. So for reactive. Ọ bụrụ na ị chọọ ịma ka spirit ji arụ ọrụ, go and watch hurricane. Go and watch hurricane. Okay, you go hurricane before. Then study hurricane. Mara source of hurricane. Then you understand spirit. It's wind. One direction. One direction. If you na hurricane be opera everybody pasa. Congo na control the wind through your breath. That's all. Nothing more, nothing else. So onye ọbụla apịara sị na ya na-agbara gị afa. Ihe ọ na-eme bụ astronomy. Ọ bụ astrology. Astrology dị iche from astronomy. Ndị be anyị nwere ihe a na-akpọ anwụ, nwee ihe a na-akpọ ọnwa, nwee ihe a na-akpọ kpakpando. Ihe niile anyị nwere ya bifo nwa bekee eweta asụsụ a na-akpọ English. Before 1565, there is no letter J. There is no letter J. Before ndị ụka bịa call nonsense.